daalụ na ịma na arọ na-abịa n'isi njedebe nya bụ anyị ga-atụgharị uche mee reflection maka ọ na-adị mkpa ime reflection ifu na ị ga-ama ebe ọdịda gị bịa ị ga-amakwa ebe ị ga n'iru and ọ ga-enyelu gị aka ịga n'iru na nke na-abịa n'iru nya bụ ụmụnne ihe nchọ ka ntụpụtara unu mbọsị nke taa bụ mmadụ nyekwe gị trust biko ibitreyi maka ibitreyi enye onye ahụ obe akwa ọ na-elu chukwu ntị ọ na-eme ka ọ gwọba ulebe nke ahụ nye onye welu uche gị tụkwasị nye gị trọst niile iwee bitreyi enye ọ bụ nwaanyị ịchọ ịnụ ọzọ ya ị ga-amakwa ihe imelie ibulu n'uche na ị gara anụ ya ụmụ ike ọ bịabego ọ nara anaghị ego ọ na-eme nnọọ ọfụma na-ebutekwudo ihe na-ebunye gị ibulu n'uche ị ga-anụ onye ọzọ nwanne m John nọ chọọ ihe one day duo onye ụlọ nya mbọsị ị ga-anụzi nwaanyị idugi ya akataka ụnọra ka ihe ọzọ ọ bụ ọ gaghị trọst gị wee rapụrụ gị ihe nnọọ asị na trọst gị wee bitere enye mbakwa ọ na-akpata agakata iru agaba azụ ọ bụ mmadụ ka ị na-ala ego isi emechie ka inye ijidie ụgwọ onye gị wit trọst isi ha maazị dị akwụ ya nka ka m weli nke a wee bili wee ghọchila ada nwanne m o nwere ihe elichi eligbu agụụ ọ ya na-agụkwa gị ọ ga-akpatakwa agakata n'iru agaba n'azụ nwanne m ihe ị ga-eme bụ ji nwayọọ nwayọọ kwụbi anya yakwa ị na-aghọta ị ga-eji nwayọọ nwayọọ kwụbi anya ụmụ ihe ndị a na-akpatacha ọdịda nya ndagharị azụ nya bụ chaa bute ọchara bute ka nghọchali ya nke ka m mee nke a ọsọ onye ọmara ọ trọst go m ịma na onye ọbụla trọst gị imenienye inwe ike mmie onye ọzọ maka onye gị akọ na uche ya wit trọst ọ bụrụ nwoke zụchacha gị n'akwụkwọ na trọst na ọ ga-anụ gị ị na-eme imelite soro onye ọzọ si na na onye nke ahụ ka ji ego ka ijegodilibe ego na unu dịkwanụ pọ ka ije weli nke ahụ wee zeli ndo nnọọ ịrapụzi onye ruo oge ọdụdụ n'udu mmiri nwanne m ọ na-abakfaya kwa ya ka m jisi ka m bịa tụpụtali ya unu ịmala onye imejọ iji nwayọọ jee ya ọnya mgbaghara ka o si nya ka iwe si n'obi pụọ maka iwe dịrị anya n'obi onwe dị ebe ọ ga-agala gị ọ yara aga be dibịa ukwu ọ yara aga nke nta maka na aka ya dị ọcha ndị ọ trọst ga ndị ibitreli ịpịawali azụ aịda na ilile ego ị na-ali ego si emechie ka ịkwụ ọnya ịkwụ ọzọ ya ma ọ bụ na gịnị ya mee biznes iji die ụgwọ isi ya ka ị bịakwa na ị ga-akwụ inwe ike ibulu n'uche nwanne m maazị dị akwụ ya ọ nọ mma ọ nara na nka mụnwa anọbere mma nwanne m ọ na-akpata agakata n'iru agaba n'azụ ma ọ bụla ị na-amachi taịm ị ga-azụ dị aga n'iru aga ọ nwee ike mmadụ enye gị ego gị jidelie isi ọmaka eme n'ofe ọkọrọ onye a bụ mugu ka nlite nke a ka m bịa ka nye ị na-aṅụlizi si na ịkọnvatị anya to nke gị isi anya tụlụ gị bịaba o nwee ike ọ bụ na ọ nọ ebe tere aka isi ha mgbe o ji ga-abịa luteche o nwee ike ọ bụ na ọ na-ame Amerịka isi aha anya nọla Amerịka ahụ mebekwa ihe omee na ịnọzikwa ebe a na-elie gị o nwere ihe ọ ga-eme gị ya bịa chụgharịba gị ọ gara achụgharị gị mana onye gị trọst imegoti onye nyere gị trọst ọ nara ile mana imere enye onye nye gị trọst o wee bee akwa alị ịghara aga n'iru ịghara egbogo nke iji egbede ịmara ị ga na-amatch time left right ibe gị agacha n'iru n'anya ifu ikwesịrị iru ebe ibe gị ru maọbụ ebe ị na-atụ anya ọ bụrụ iwu mara mmadụ ga-abụchakwa multimillionaire bastard millionaire ọkwa ifulu ọ bụrụ na ị na-eli ihe ọbụla agụ ịbụ millionaire ọ bụrụ na ịlụtago ụlọ bungalow 3 bedroom 4 bedroom kwụọ ya nnọọ meti ọfụma ị na-etinye isi mmiri anara anwa gị na-azachi ọfụma nwanne m ịbụ millionaire ọ bụrụ na ịlụ ugodo ụlọ na ị na-akwụ ụgwọ ụlọ ebe ịbụ nwanne m ị nọ ọfụma ịbụ odogwu ifu gị ị na-aga n'iru maka ndị niile ahụ bụkwa milonia bụ nnọọ ị na-enejela anya fabichekwa na one room ahụ na-elikwa ihe gị ụfa mana gị nwa bụrụ na one room na-eli ihe so gị ịnyagodi moto ịnyara moto nwanne m ịbụ odogwu moto bụ luxury ifu gị so ịma na ị ga-aga n'iru na mbọsị tata anyị nụrụ okwu m jee
ọ bụrụ ndị mejọ o nwere ike ọ bụrụ na onye ahụ tinyere gị na line brush ya gị wee nye gị connection ifiluo ma ọ bụ na ịkazia nya oluozi ya level ma grade ị na-esozi ndị ọzọ ọ na-akpọzi gị ị na-eme ignore ị na-azị epik call ya dịka isi epik na mbụ maka akụkọ a na-akọrọ unu o mego ihe mfụnanya o nwego onye nye mmadụ connection mechezie onye ahụ karịa anya na-emezi guy ịma na emecha onye ahụ karịrị mmadụ baa nga onye a ligokwa a na-ayọkwazi ya ifugo n'ụwa bụ jonjoloko nwekwe nwoke mfulu ọ disappoint nwaanyị wee nye ha ndị befe nwere ego ana m achọ ndị befe ji ego oje ọkwa nwaanyị na-adịchara ya royal na-ebute ihe na-ebunye ihe na-ama na-eji with him ịmalụ nwaanyị a mechie nuo di onye bụ donklinyo nuo ya o mere nwoke ahụ invite nwoke ahụ bịa mbọsị ahụ na-eregheli na-ata aka n'eze ịmana ọ bụrụ na n'imejọrọ ya o nwee ike wetakwa ego nwoke ahụ wee duo gị ụlọ ilinyitekwe ịmalụ nke ahụ onye ka eji aga ụfọdụ ifu na ya na anụ mmadụ o nwere ike one day duo onye ụlọ melie ofu ihe ma ọ na-asị gị ọ dịzikwa na mmanya ka eji aga ụfọdụ ifu mmadụ ọ na-eshi editi ya na-asị ha ihe nke ọ dịzikwa na mma ọ bụrụ na onye o nwere ike ọ bụrụ na onye gị connection ime ya abandon ji nwayọọ jee kpọtakwa onye ahụ chọọ ofu ihe meelie ọ bụrụ na iji mmadụ ụgwọ ọ na-ebuga aka yara akwụcha ụgwọ ahụ n'ofu nkwụcha ikpe ọnya si ya biko kwa ọnwa ka m kwụbalị gị ona iji nwayọọ na-akwụ ya nya nwayọọ ịkwụcha anya ka aka gị wee dị ọcha ka Chukwu wee mee gị aka nchawa ụmụnne ihe a ka m fụ wee ka m tụpụtala unu n'ụtụtụ ọ bụkwa real kama bụ real ọ na-ele ka ile ọ bụ ọgwọba olebe so unu gecha akụkọ a ọ bụrụ na ọ dị unu mma unu sikwa good fine beautiful unu si cool unu kwuo uche unu ka anyị mee ka ụwa a na-atọ ụtọ maka ụwa a amaka ma ọ bụrụ na ụwa a tọrọ ụtọ rinne onye lite ibi elite o nwere ihe ebe eji anya ukwu eje unu aghọtago ụmụnne ndewo nye na anyị akara ịfụnanya ma kesakwa anyị ka ọ dị na mgbe ọzọ